Dewo, you're welcome to Igbo number counting, made very simple. In this part 5, we are covering numbers 201 to 300. But in case you've not mastered numbers 1 to 200, you need not to worry. Just dive into the description box of this video where you will see a link to videos covering numbers 1 to 200. Get into that, master it, and then continue with this one we are doing today. So let's go to class right away without wasting your time. I am the Igbo tutor. You're welcome to class. Let's begin right away. We begin with 201, which is narị abụọ na otu. Of course, you remember that narị is 100, abụọ is 2. So narị abụọ is 200. Na means and. Then otu, 1. So 100 in 2 places and 1. That is 201. So we continue that way. 202, which means narị abụọ na abụọ. Narị abụọ na abụọ, 202. We move on. 203, which is narị abụọ na atọ. Narị abụọ na atọ. 204, narị abụọ na anọ, 204. Move on to 205, which is narị abụọ na ise. Narị abụọ na ise. We go on to the next page. And what do we have here? 206, meaning narị abụọ na isii. Move on. 207, meaning narị abụọ na asaa. 208, it is narị abụọ na asatọ. 208. 209, this is narị abụọ na itoolu. 209. 210 is narị abụọ na iri. 210. Let's go on to the next page. And here we have 211, meaning narị abụọ iri na otu. Remember, narị 100 abụọ 2, which is 200. Then iri 10 na and otu, that is 10 and 1, which is 11. So it is narị abụọ iri na otu. We continue in this trend. This is narị abụọ iri na abụọ, which is 212. 213, what is this? Narị abụọ iri na atọ. 213. 214, we have narị abụọ iri na anọ. 214. 215 is narị abụọ iri na ise. Narị abụọ iri na ise. Move on to the next page. And here we have 216. This is narị abụọ iri na isii. 216. 217. It is narị abụọ iri na asaa. Narị abụọ iri na asaa. 217. And then 218, we have narị abụọ iri na asatọ. 218. 219, narị abụọ iri na itoolu. And then 220, that is narị abụọ na iri abụọ. Narị abụọ, 200 na and iri. 10 abụọ in 2 places, that is iri abụọ. We'll move on to the next page. The first number we have here is 221. This means narị abụọ iri abụọ na otu. Watch the trend. Narị abụọ, 100 in 2 places. Iri abụọ, 10 in 2 places, right? Na, which is and, otu and 1. So 220 and 1. This is the trend we're going to follow now. 222, which means narị abụọ iri abụọ na abụọ. 223. This is narị abụọ iri abụọ na atọ. 224. That is narị abụọ iri abụọ na anọ.
225, narị abụọ, iri abụọ na ise. Move to the next page. And the first number we have here is 226. What is this? Narị abụọ, iri abụọ na isii. 226. 227. Narị abụọ, iri abụọ na asaa. 227. 228. Narị abụọ, iri abụọ na asatọ. 228. We go to 229. Narị abụọ, iri abụọ na itoolu. 229. 230. What is this? Narị abụọ na iri atọ. Narị abụọ, 100 in two places, 200 na, which is and. Iri atọ, 10 in three places, iri atọ. Let's go on to the next page, where we have 231. 231. Narị abụọ, iri atọ na otu. Narị abụọ, 200, iri atọ, 10 in three places, 30 na, and otu, which is and 1. 230 and 1. Move on. 232, which means narị abụọ, iri atọ na abụọ. 232. 233. Narị abụọ, iri atọ na atọ. Move on. 234, which is narị abụọ, iri atọ na anọ. 234. 235. Narị abụọ, iri atọ na ise. Move to the next page. And what do we have here? 236, which means narị abụọ, iri atọ na isii. Move on. 237, meaning narị abụọ, iri atọ na asaa. We go on to 238, narị abụọ, iri atọ na asatọ. 238. 239, we have narị abụọ, iri atọ na itoolu. 239. 240 is narị abụọ na iri anọ. Narị abụọ, of course you know, 200 na and iri, 10 in four places, anọ. So this is 200 and 10 in four places, 40. Move on to the next page. Now we're talking about 241. What is that? Narị abụọ, iri anọ na otu. 241. 242 is narị abụọ, iri anọ na abụọ. 242. 243. Narị abụọ, iri anọ na otu. 243. 244. Narị abụọ, iri anọ na anọ. 244. 245. Narị abụọ, iri anọ na ise. Let's go to the next page. And what do we have here first? We have 246. Narị abụọ, iri anọ na isii. 246. 247. Narị abụọ, iri anọ na asaa. 247. 248 is narị abụọ, iri anọ na asatọ. 248. 249. Narị abụọ, iri anọ na itoolu. Are you aware that we have reduced most of our videos to ebooks with the aim of giving you materials to fall back on and also help you to learn faster even in the absence of your teacher or even when you are offline? These books are unique in the sense that they come with text, pictures and audio which are downloadable. So with these, you have your teacher always with you. How do you get these books? Very simple. Dive into the description box of this video. You will see a link to our bookshop. You can also check our channel description. You will see a link to our bookshop. Click on the link and you will land in our bookshop where you have varieties of books that are simplified and unique, and they will surely help you to learn faster. So hit on any of them and buy today, and you'll be glad you did. Let's go on with this lesson. 249. 250. Narị abụọ na iri ise. You must be used to this by now. Narị abụọ, 100 in two places, 200 and na.
iri 10 in 5 places, iri ise, narị abụọ na iri ise. Let's go in this series now from 250 to 251. 251 is narị abụọ iri ise na otu. 252 narị abụọ iri ise na abụọ. 253 is narị abụọ iri ise na atọ. 254 is narị abụọ iri ise na anọ. 255 is narị abụọ iri ise na ise. Move on to the next page. And what do we have here? 256, which is narị abụọ iri ise na isii. 257, narị abụọ iri ise na asaa. 258, narị abụọ iri ise na asatọ. 259 is narị abụọ iri ise na itoolu. 260, narị abụọ na iri isii. Narị abụọ, 100 in 2 places, 200, and, which is na. Iri 10 in 6 places, iri isii. Narị abụọ na iri isii. Let's go with this. 261, which is narị abụọ iri isii na otu. 262 is narị abụọ iri isii na abụọ. 263 is narị abụọ iri isii na atọ. Narị abụọ iri isii na atọ. 264 is narị abụọ iri isii na anọ. And we move on to 265, which is narị abụọ iri isii na ise. Narị abụọ iri isii na ise. Move on to the next page. The first number, 266, is narị abụọ iri isii na isii. 267 is narị abụọ iri isii na asaa. 268, narị abụọ iri isii na asatọ. 269, narị abụọ iri isii na itoolu. 270 is narị abụọ na iri asaa. Narị abụọ, 100 in 2 places, 200, and, which is na. Iri 10 in 7 places, iri asaa. Narị abụọ na iri asaa. Move on to next page with this number 7. 271, we have narị abụọ iri asaa na otu. 272 is narị abụọ iri asaa na abụọ. I leave you with this, you can run, I guess so. 273, narị abụọ iri asaa na atọ. You can complete the rest if I leave you at this point. I believe in so. 274 is narị abụọ iri asaa na anọ. 275 is narị abụọ iri asaa na ise. Narị abụọ iri asaa na ise. 275. Next page, we have 276. Narị abụọ iri asaa na isii. Go to 277. And that is narị abụọ iri asaa na asaa. 277. 278. Narị abụọ iri asaa na asatọ. 279. Narị abụọ iri asaa na itoolu. And 280 is narị abụọ na iri asatọ. Of course, narị abụọ, 200 na, and iri 10 in 8 places, asatọ. Narị abụọ na iri asatọ. We run with this 8 series. Let's go. 281, what is that? Narị abụọ iri asatọ na otu. 282, narị abụọ iri asatọ na abụọ. 282. 283, narị abụọ
iri asatọ na atọ. 284 is narị abụọ iri asatọ na anọ. 285 is narị abụọ iri asatọ na ise. Narị abụọ iri asatọ na ise. Move on to the next page. 286. This is narị abụọ iri asatọ na isii. 287. Narị abụọ iri asatọ na asaa. 288. Narị abụọ iri asatọ na asatọ. 289. We have narị abụọ iri asatọ na itoolu. And then 290, which is narị abụọ na iri itoolu. Narị abụọ, 100 in 2 places, and na iri, 10 in 9 places. Iri itoolu. Move on with the 9 series now to complete the log. 291. This is narị abụọ iri itoolu na otu. 292. That is narị abụọ iri itoolu na abụọ. 293. This is narị abụọ iri itoolu na atọ. If I leave you at this point, you should complete it to 100. Try it by yourself. 294. And that is narị abụọ iri itoolu na anọ. 295. This is narị abụọ iri itoolu na ise. Let's go to the next page and the final page, of course. 296 is narị abụọ iri itoolu na isii. 296. 297. This is narị abụọ iri itoolu na asaa. Narị abụọ iri itoolu na asaa. 298 is narị abụọ iri itoolu na asatọ. 299. This is narị abụọ iri itoolu na itoolu. Finally, for today, 300, which is narị atọ. 100 in 3 places. Narị atọ. Thank you for watching to this point and for helping us and joining us to complete this lesson today. On the screen are 2 videos we've selected which we think will be very helpful to you. You do well to click on either of them, watch now, and you will surely thank us later. Thank you for being with us, for watching and learning with us. See you in the next video. KMSIA, don't forget to share this video and don't forget to like and put your comment down there where you think we're doing well, or any other thing you want us to do, put down in the comment section. Thank you. God bless you.